na this boy o send this me ga no ono o ga no bu o ya ka nwe bu na account Chinedu ndị Igbo nwa bịa ka o jegotere m bịa Maya ojegi Igbo egwu Maya kedu ọkụ ịma ya bụ ife a na-ere na-adị n'ime wakịrị na-eto ogologo biko ihe eje ka igote m ya na mmiri ka m taa na ezigbo agụụ na-agụ m ngwajebe oh ewe n'ime ọ bụkwa ije dị ya na gị na ụmụaka egwube egwu jee ka igote m ya na ezigbo agụụ na-agụ m jide igotere m mgbanwe jebe na ọ na-aga ka ndị India na bụ ke nju isi kote ebe Chinedu na biko ese ndị anụ na-ego anụ agụ egiela m akwa n'afọ ihe a nwa jere igotere m ka m na-esi dọgie ya ka agụ ọ na nwa anụnwa egwuregwu o jee efe na o jee ya na ụmụazị Igbo no Maya daalụ debeze change your place. I don't know. Yeah, Maya kedu? Jesus! You know what I need to tell you? You're a mumu man. Maya, you know, I'm going to go off, man. Funke! Maya, what of your daddy? Funke! Hey! You know you can be prosecuted for that. Maya, you know, I'm going to go off, man. Uncle, have you checked the expiring date? Yeah! Expiring date what? Yeah! Have expired since 1995. 1995? You muta? Ah, you can't go on. You 1995 you were there muta. Hey, I'm going to go. I'm not teaching you more. You were from 1995 muta. Maya. Yay! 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 So it's a man now I have 1995. Maya. So 1995 you were on.